isi na ya bụ elu ụzọ na ndị fụrụ ije ya akụta ego na ndị nọ n'ogologo ụzọ ya akụta ego ise ha bụ ụmụ ya zinye onye bụ ọba anyị na-agọzi n'isi ụmụ ya nwa amaka maka nwa amaka emego n'ụwa ya o mego nke ya maka na o ji nwoke jide nwaanyị ebe anyị na-ekwuzi okwu ewu ka ụmụ ya ahụ ka aka kụtara bụ ibe ise akụtara ibe ka ha wee netenye ya nwa amaka mbọtụ ọ nọchala ụwa ya naba ọ na-aka onye eze ise wee sị na ọnya ka anyị ji wee kwu na ya bụ ọnịnị ya ka abụrọba ise ọka abụrọba maka gịnị na ọka nọ n'ọlụ maka ele ọbụla onye osi na-enọdụ onye ahụ ka nọ n'ọlụ ọka nọ n'ọlụ na ezinụlọ ya ya bụ mkpa ọ na-egbo n'ezinụlọ ya anyị si na ọ ya egbuola ụmụ ya ya bụ mkpa ololubie n'isi mgbe onye elenye na chi esikwu bụ ndị ile ghara ebe ama mmie ka ọ nwụchu anwụchu ya bụ ndị ajọ mmadụ aghara emie ka ọ nwụchu anwụchu anyị ga eji wee si nnu elu ụzọ ya bụ oke ọkụ na-akpa anya ubi akọni anyị si na ọya kwa na-eru uru ahụ ndị na-eche ka o ruru uru na oru uru ka ọ tọzie n'ọya anyị si biko nụ ya bụ iwe bụ ọya karịrị ya na-abịakwute n'ihe wee na-ayọ unu nke ọbụla bụ nke na-ayị ya ka unu wofie ọya ọgọdụ mmiri ka ekulie ka ọ ṅụọ mmiri ka ọ dị ya mma n'alụ na ọgwụ ọbụla enyelie a sị ma ọ ṅụọ ya ka ọ dị ya mma n'alụ ka ọ lee ele ka ọ lụọ ọlụ anya ka anyị na-ayọ unu mgbakacha arụ ka ọ na n'ọnya ka anyị ji si na ọya eru uru ndụsi ka ha dakwobe adakwobe ha bụ ụmụ ka ha nwụchuwe anwụchuwe anyị si na-asị ka ha na-asị agaghị akwa na-agbakwu agbakwu ọnwụ nwụchu ara dụ n'ezinụlọ ha nabaghị na-atọ atọ were anwụ wee si n'ọnụ ọbụ ka anyị na-agọ n'isi onwe na isi ọra nọ n'obu ayọkwa n'isi ndị buliwe anyị na-eme n'anya si na onye bụ aja anyị na-agba anyị gbacha aja ka o nwee udo gbacha aja ka udo bichia gbacha aja ka o nwere onwe gbacha aja ka unu bufulie ọya gbacha aja ka unu bufulie uke bufulie nseke ma n'isi ụmụ ya na n'isi adị ya nwaanyị anyị si ka udo bichia ka iwe ọṅụ mee n'ezinụlọ ha ọnya ka anyị na-ayọ unu wee si na ọnya ka anyị kwuru na aghara anwụchu anwụchu ka na ike ọbụla aba anọ na esi iwe ọma lotebe bụ iwe ọma kpọrọ anyị si na agha anọkwanụ iwe ọbụla bụ ajọ ibe ya ka unu ga-egbo abụ ogbugbo ka anyị na-ayọ ka unu gbuo ajọ iwe ọbụla ka ọ chakwanụ iwe ọbụla ka ọ chaa na ndụ ya esi ajọ iwe ọbụla chaa na ndụ ya anyị na-ekwu okwu ego oyibo abụ ego oyibo and pounds and dollars ọzụkwa ụmụ ya ka unu ya enye ya anya bụ akara aka anyị si ego oyibo ahụ unu ya enyezi ụmụ ya na ụmụ ya ga-eneti ya anya unu ya enye ụmụ ya bụ ego oyibo ụmụ ya welie wee neti ya anya pounds and dollars euros Dutch mark ka na ike ọbụla ego jedebe anyị si n'ụlọ ya eweta ya nyebe ụmụ ya wee welie enedo ya anya anọghịbe anyị kwuru ewetewe ego wetewe agali owu ọnya bụ ego oyibo ego igwe anyị si ụlọ ya ewetewe ya na nyebe ya ụmụ ya ka ụmụ ya welie neti anya ume ya rezie mie ọya na anyị si ume eme n'iyi ya yile abịala igbu ya egbu onwe anyị si na ọ ga-akpata ego kpata ndụ kpata arụ ike anyị si ọnwụ ike jewele onwe akọ na ike ọbụla eji igodo wee jidie anyị si na tata ka anyị na-ekwu na aka ji eneghara ya ọbụla eji igodo wee jidie na aka ji eneghara ya anya bụ na-agbụ eji ya na-agbụ ọya agbụ arụ ike arụ ọkụ anyị si tata ka anyị na-asị na aka ahụ ji enu na tata ka aka ahụ ya agbaji aka ahụ ebe ahụ akpọdoli ya ebe ahụ akpọchili ya ma akpọchili ezinụlọ ya ma ụmụ ya na taa ka a na-akpọwu ya na taa ka a na-enwele onwe ha wee sị na ha bụ ndị iloba bụ ndị nke tinyeleba n'ọya ọ tinyeba na ihe ọbụla bụ ihe isi ike ọ tinyeba na ajọ iwe ọbụla na tata ka anyị na-achinyeba ịga na-atinyeba shen anyị bụ ebumnobi ha
bụ n'obuwa anwụ aghara adolubele atata ka a na-achịnye ndị ilu ega aka na ike ọbụla agbọcha taa ka a na-akpọchigharịwa bụ ndị ilo na taa ka o nwere onwe ya o wee sị na ya bụ igodo ka a chinyegolu unu bụ ndị ilo si kawa unu bụ ndị ilo na ọ na ya bụ ọnọdụ atata ka a tọrọ ya n'anwụ taa ka o nwere onwe ya ya bụ nwere onwe o nwere unu bụ ndị ilo ụzọ iwe a na-ekwu bụ okwu ya bụ ọnọdụ unu chere na ọrịa anọ na ya ọkpụtọrọ ọkpụ na taa o nwere onwe ya na ọnụ ya ejezi n'ọrụ na ya bụ ọnọdụ ka unu malụ ka ọ na-adụ wee sị na anyị si na babụ ndụ ji uchichi eje agaghịra emebi isilie iwe babịa ya kwuo gbochilie ụzọ na ibe anyị kwuru anyị si na ọ ya enwe agba anya bụ agba nwe ọ ya enwe bụ n'ezinụlọ ya na ụmụ ya ya apụta ego ụmụ ya ya bụ ndị eji ama atụ agụwa na anya na-agụnye ụmụ ya nka na ike ọbụla ụmụ ya nọ na anyị si na aya ama na lana aya ama ababa ede n'olude n'Igbo n'iwe dị mma anyara ama atụba na aja iwe na ọbụ ka anyị gọrọ n'ọbụ na ọbụ ka anyị kwuru wee sị na iwe anyị na-ekwu okwu ebe awụcha unu malụ unu na-adụ anyị si na iwe ebulebu ya bụ iwe ebulebu ahụ ka anyị na-ekwu okwu ya na ya bụ iwe ebulebu ahụ ka babụ ndị ilo ga-eje babụ ndị amoosu na ama gbakara jewela onwe ha ebe ọzọ anyị na-ekwu bụ na ebube agụ na-eche agụ iwe agụ ji eme ile bụ na mfọ ka ọ dụ ebube agụ ya bụ nwa amaka ya na-echi ya ebube agụ ya bụ ada ya nwaanyị ọbụ adaọra ya na-eche adaọra ebube agụ ya bụ osinachi ibokwe ya na-eche ya bụ osinachi ibokwe n'oge anyị na-agụ n'isi ndụ bụrụ iwe a na-eme n'anya na ndụ kwadolu ya bụ ọlụ mama anyị ka o wee doli ya na mma anyị si na ọ ga-adoli ya na mma dukwuola anyị nwadoọra nọ n'obu anyị si ka anyị kwu na ebube agụ ya na-eche ya bụ agụ anyị si na unu ga-emekwa n'ihe isi unu eme gị isi eme maka na onye bịalụ iji edi wee gbaa mkpụrụ wee mụta ọmụmụ na ọmụmụ nwoke na nwaanyị emeghị isi mee ya eze wee sị ya bụ eze unu meli ya si ka ọ fụtazie iwe aja aka egbochi ya aja iwe emeni iwe dị ebube iwe dị mma ka anyị na-ekwu okwu unu kenye ya oke dị mma n'ọnụ ọbụ ka anyị ji wele anyị unu si ka iwe atụ mewe na ndụ ha mgbe ọbụrụ na ala anọ na ka a ma atụba n'iwe dị mma anya bụ iwe atụ ka anyị gọọ n'ọgbọ si ka iwe atụ mewe na ndụ mee n'ezinụlọ ba anyị si na arọ ka iwe ọma bata n'ezinụlọ gewo mama nwa amaka iwe ọma bata n'ezinụlọ gị wee nwee ọṅụ n'ezinụlọ gị na ọ yara abụ anya mmiri wee si ndị si kawa dadowe gị anyị si tata dị iwe ihe ebido dadowe ndị ilogo na ndị ilogo aghara agụta gị n'ọbụ ka anyị na-ekwu na ndị ilo anyị aghara adada anyị aghakwa agụta anyị ọyịwa anyị gọrọ n'ọwe wee si na ihe ọzọ anyị na-arịọ unu ọ bụ ndị osochiegbu dọnọ nkịta nwere dọnọ na ndị awọ ọnwa dọnọ bụra na dịbụ onye ọzọ anyị na-akaba nkụ babụ ndị ilo babụ ndị amagba babụ ndị amoosu aka anyị na-akaba nkụ tata ka anyị na-akaba nkụ taa ka a na-agaba isi ọ bụ na gbasalụ ya bụ mama anyị bụ nwa amaka ọ bụ na gbasalịa ọ bụ ndị otu ọ bụ ndị amoosu anyị azụrụ abụrụ ya kwuru ya zụkwuru etinye aka na ndụ ya ọ bụ ndị ilo ka a na-eke anaghị eke ndụ ya bụ nwa maka na-akwa ekiwe nweta ma ọ bụ ọganihu ọ ndụ bụ ndị ilo daa amoosu dọnọ na ndị abụọ nwa dọnọ bịara n'ọdụbụ onye ọzọ ọba ka anyị na-eke n'ụbọchị tata anyị bụ ya aka ọ bụ ndị ilo ka anyị na-eke ọnọdụ enyelụba anya dị ya anyị bụ ya aka ọ yara anwụchu nwa na-ayọkwu n'isi ya na di ya
mama oke ọdụ nke bụ nke ya bụ mmụọ dị eso were eweta anyị si na anyị na-ayọ agị ụdị ka isoro wee chekwa bufuru nwunye gị ọya na ebe nọrọzi ka onye kwuo aka n'ezinụlọ oke o nwere ike ndị ji onyokometa eso nwa amaka na ezinụlọ anyị si na taa ka a na-arapịachara anya na-abụ na ya bụ onyokometara ji enye na agha zira na-abụba anaghị eme ụwara anọ ebe anyị kwuru ndị ji onyokometa enyora ndị ji ugogbo were enyora ebe ọbụla ha anọ na na-enyora anyị si nọọ ibe ebu ka ọ ga-arụzilịra agha zira na-abụba anyị si n'ọwụ ka anyị gọrọ ya na ọgụ n'ọwụkwụ n'ụlọ mmiri ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị na-ekene unu akpọkọ ọra mma kpọkọ ndị ichie ichie olu n'Igbo ma ọ na-emere nwa amaka iwe mmụọ nwa amaka na-emeli iwe anyị si ka unu zukwe n'oke na ezu ụka ara elubere tọpụ ngịga na ndị si ka adadowe nwa unu nwa amaka izokwe ka adadowe bie ahụ ndị oso ogwute ndị ya mee nwa ya na oluo na mitin oluo na ike na ike ọbụla anọ na nwa ya rie ejekwa okwu kwasị ya mechie ọnụ nọọ nwata ka ọ bụ onye siri anya kwuo na weela onye nwa amaka nọ ndị onye na ya na-abụ kwukwutere okwu mgbe ọ na-iji edu ndị gbalie kwalie ma ndị siri ata ya ọ mechie ọnụ okwuo ka ọ ya ekwu na mmadụ aghara agwụ ya ekwu n'okwu okwuchi ụfọdụje gbara aja ụfọdụje gwọwa ọgwụ ụfọdụje lụwa ọrụ nke ọbụla bụ nke so n'ibe na-ayị ya tata anyị si tata ka a na-ebufie anyị si tata emecheli ya maka o nwere onwe kwudo obi cha aka ọbụla je tinye aka n'okie ma ọ tinye aka na prọpati ma ọ tinye aka n'ihe ọbụla bụ nke o nweta n'ihe nweta o wee na-enwe nsogbu na-enwe nsekene ya a si aka nsị na aka ajabataraba n'ọrụ a wee sị na tata ka anyị na-ekwu bụ okwu si na ebe bụ ndị uche ka ha dado na ha ya aza na-adado ogwu anyị sita akabaghị araghị akabaghị araghị na eke baghị araghị na oyi baghị araghị na abụ baghị araghị na nkwụ n'ọbụ ka anyị kwuru n'ọbọ ka anyị ji kwuo ọbọ ka o ji ya dị n'ọ ka anyị kwuru ka unu ga-emezie si na anyị kwuru n'aba Chukwu na ndị anyị akwuo na ezumezu mmụọ anyị si n'ọ ka anyị kwuru ka ọ ga-adị esikwa unu mezuo ya a na-akawa bụ ndị ilo nke ọbụla ha nọ na anyị si na ya zi a na-adị ele ya na-aga ya kwa na-abụzi iwe mee ụwa gị anyị nara aka ya bụ nwa amaka ya bịa nara aka ezinụlọ ma ndị anyị na-aka nke ndị ilo anyị si na taa ka a na-adọwara ọnụ anụkala bụ ike wee gwuo ọnụ o wee nwee ike ma okie ma ụwa ọrụ bụ ndị amoosu na amagba emetevuru bịara igbu egbu onwe otu aghara agba ka a nara agba mma okwu okie ka a na-ekwu okwu oke ahụ ga-eluru ya aka na eke a na-elu ya aka n'oyi a na-elu ya aka na a na-elu ya aka na nkwụ iwedo mma mereli ya na ndụ na ọ ghara abụ n'ọnụ ọ ghara ata oke na ndụ ọ ghara arị ya n'ọnụ ọ ga-elukwa ụlọ abụ ọta na ndụ ọ ghara eli ya n'ọnụ ọrịa ya ana si unu bụ ọra mma unu bịarala oke ma ndị iche ma ụmụ ọkpụ ma ndị gburu anụ ma ndị jele ozi okwu unu ụdọ esi obu sikwa enyi ya ike ughesi ike unu ga-emejukwa eli oke na obughesi ike ya bụ obu nsi ike ahụ ka anyị na-ayị unu onye ka o ji ya nọgbu ndị ili ya a na-ene anya na onye ahụ nọ n'ọya ma ọ na-arụ adụrụ ya na ọya ahụ nketa ka echi ndị ili na-enwuli anya ọkụ na-ejeli aja ije bulie ụzọ na-anwụ bulie ụzọ nwụcha wee sị ma ihe anyị na-agụ ọgbọ bụ anyị nara agụ ka nwoke nwa anyị nara agụ ka nwaanyị nwụọ mana o echeela anyị ajụ ibe a buru ụzọ jee mee o che onye ahụ amaka ọnwụ ọnwụ buru ụzọ gbuo onye a o cheeli ọdịda onye a bulie ụzọ daa o cheeli ọya onye a bulie ụzọ ya bụ ọya nke ọbụla nwoke ma nwaanyị echenye n'isi ya ji emee na isi onye a mee na ezinụlọ onye ahụ nọọ ibe anyị gọrọ n'ọgbọ maka ọbịa ya gbuo onwe ya ọ bụrụ ajọ ọgwụ wee sị ka anyị kwuru ka ọ ga-adụ anyị na-ayọkwa unu si ka na ọ ga-achụta ibu abụ olili abido tata gara na ụmụ ya ga na-akụta ego na ụmụ ya ga-achụta ego maka na ụmụ ya chụta ego wee lue o wee sị na ọ ya na-achụta ibu abụ olili ụmụ ya ga na-achụta ibu abụ olili a sị na n'ọbụ ka anyị kwuru n'ọbụkwu unu ga-emezie ọgaranya adụ na bego ogbenye ya ana na nwanne ya ama nwanne ya onye tabụlụ onye nwanne ya onye enyere ya mkpe onye foto ụwa ya mara ibe dị na agbụrụ
nke ọbụla onye eme na ya gazie bụ nke dị mma nke ọbụla bụ nke bụ ajọ iwe ka anyị na-asị na anyị achọrọ unu kwafuo ajọ iwe kwafuo nseke kwafuo ọya kwafuo iwe mgbu ọbụla bụ iwe mgbu ka unu ya ewofu na ka anyị ji asị na anyị achụta iwe abụ olili anyị ka anyị ji agọzi ka ụmụ ịmụta achụtabazie maka na ọ baghị achụta nne nka anyị na-ayọzikwa babụ ụmụ chụtacha ka ụmụ chụlụkwa na-aga ụmụ nele ụmụ anya wee chụlụ wee na-aga wee nwee ike nne ụmụ nka n'ọnya ka anyị na-ayọkwu nọọ ka anyị gọọ n'isi onwe anyị gọọ n'isi ọra nọ n'uso na ndị bulibe anyị na-eme n'anya anyị sị na ọgbọ ga-esola ọgbọ na ya anyị wee na-ayọzi unu anyị si na-ekwe na ukwu anụ ụmụada ụmụ ọkpụ ukwu anụ unu dịkwa ebe anyị ka anyị ji si na ndị ọbụla nwere oke onye bịa ya kelee oke nke enwere ndị gbara ụta nye nwere ndị gbara ụgwọ anyị si na-ene oke nara ya bụ nwa amaka anyị si biko ogige ndụ ka unu ga-agba ya yara agba nke ọnwụ ogige ndụ ka unu ga-agba ya yara agba ogige ọnwụ anyị si ya bụ ọnọdụ ya na-akala ụwa na eluigwe ndụ niile unu ziri n'ose na-abụ anyị si unu gbaa anya ogige ndụ yara agba nke ọnwụ ebe anyị kwuru anyị kwulie ka ọ ga-adị ka unu ya emeziri anyị si ijite ka onye nwa amaka bụ onye bụ onye bụ ijite ga-acha anya bụ ijite n'ihe ijite pere ike ijite ndụ ijite ọganihu ijite ego ijite iwe akụ na iwe nwere ijite mmeghe ụzọ onye ka anyị na-ayọ unu wofuo ajị wofuo ese ka wofuo okwu na ụka wofuo ọya bute iwe dị mma anyị sị ka anyị kwuru ka unu ga-emekwu na ezinụlọ a mee n'isi ọra unu bụ ndị bụrụ ibe anyị na-eme n'anya ka ọ gaziela onye ọbụla wee sị na tata ka a na-amachi babụ ndị ajọ obi babụ ndị amoosu babụ ndị nọ nkịtị enwe ebe babụ ndị nọ na bebe n'ọdụbụ onye ọzọ a na-amachi ndị anya na-amachi iwe nweta kama nọọ babụ ndị bụ ndị ilo anya ndị si na o nwere kabadụ ndụ ka anyị anwụ amaka wuo mee ndụ a sị na ọba ka anyị na-amachi si na-asị kaba na-asị nye bụ ọgwụ ma ebe ọbụla ọ dị nọ na anyị na-amachi na ọ ghazi adụ ele ọ ka anyị kwuru ka ọ ga-adị anyị si n'ogu anyị ji ogu anyị ji ọgbọ anyị ji emele gịnị ọ n'isi ya nwa amaka anyị na-akarị ya bụ ogu ya nwa amaka ya bụ ogu anyị na-aka bụ ka o wee mụnyewa bụ ndị ilo ogwu ọmanyewa bụ ndị ilo ogwu ọ na-agwaba na o jiriwe ogwu na o jiriwe ọgbọ jidelube emele gịnị onye anụ ọbụla kpaa n'ụwali nke ka a chaala ya ka o mee akara aka ya o jiri nke mmadụ na oke nke ka ọ na-ekwu okwu nke ka ọ na-alụ wee sị na ya jide ogu na-aba nwa amaka idokwe wee sị na tata ka anyị na-ama ogu na-abịa sị na ọbụla bụ ajọ iwe si na be nna ya esi na tata ka anyị na-amachi ya nke so n'ọya na ahịa esi taa ka anyị na-amachi na ọ ghazi adịla ọ ga-enwela onwe ọ bụ agha ụlọ ọ bụ agha ngwụrụ ọ bụ agha obodo ọ bụ agha ikwu na ibe ọ bụ nke ụmụnna esi na tata ka anyị na-amachi ya ọ ghazi onye o soro n'ọya na ahịa a sị na ọ ga-enwela onwe anyị sị iwe ọbụla bụ ajọ iwe si ikwu nne so n'iwe na-atụnye nwa amaka ọya anyị sị na tata ka anyị na-amachi ọwa agha obodo ọwa agha ikwu na ibe ọwa agha ụmụnna ọwa agha ngwulu ka na ike ọbụla osi na anyị sị na anyị na-amachi nke si ikwu nne na ọ ghaza na-emebili ọwa akwa atụzi ọya si nsogbu ọbụla bụ ibe agha ọbụla si na be di anyị sị na taa ka anyị na-amachi ọwa agha ngwulu ọwa agha obodo ọwa agha ụmụnna anyị sị na anyị na-amachi na ọ ghara na-emebizi nye nwa amaka iwu anyị si ya ọbụla si na agha ndụ inye ma ụdị ndị nwunye di anyị sị na taa ka a na-amachi na ndị gwọrọ ọgwụ na ndị kwuru ajọ okwu ndị ọnụmọnụ ndị mkpọrọmọnụ ndị nseke anyị sị na tata wee so n'iwe na-aya nya nwa amaka ọya anyị sị na taa ka anyị na-amachi na ọ ghazi adịla ma ọgwụ agwọrọ agwọ anyị sị na ọ ghara adịzi ụlọ anyị sị na tata na nke na-eme adị ya nwaanyị ruo adaọra ibekwe ka na ike ọbụla osina ọ bụ n'aka mma ọ bụ aka mmadụ ọ bụ na be nna ọ bụ ikwu nne ọ bụ ikwu nne na ikwu nne nna kpọrọmọnụ ọnụmọnụ
anyị si na tata ka a na-amachikwu na ọ ghara adụ ile anyị si na ọ ya enwela onwe nke ọbụla si enu ma nke si enu n'aka bụ ajọ iwu n'ụwa mma chọrọ anyị si taa ka anyị na-amachi ọ ya enwela onwe ma n'isi ụmụ ya ndị obụla ya nọ n'anya ndị na-enye aka dịka o si na chi ibekwe wee jebe anyị si na anyị machiri ajọ iwu ọbụla anyị na-agọkwa ọgbọ si na nke anyị ji bụ awele n'ọnya ka anyị na-agọ n'ọgbọ iwe nweta ndụ na arụ ike n'ọnya ka anyị si na ọ ga-abịa na isi nyawụ nwaanyị nwa amaka ma adaọra ma o si na chi ma ụmụ nwanne ya ndị bụrụ iwe a na-eme n'anya anyị si n'ọnya ka anyị na-amachi aka ọbụla ya etibe aka na awele aghara afta ibe anyị si na anyị na-amachi nyawa aka na-agbaji nyawa aka na ajọ obu aghara adụ ile n'ọnụ ọgwụ ka anyị kwuru ya ka anyị kwuru ka ọ ga-adụ ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị ile anyị si na ogu nke ewu nke anyị ji were akwado ya nwa amaka ibekwe anyị na ezinụlọ ya wee na-ekwu bụ okwu si na tata ka anyị na-amachi ihe ọbụla bụ ajọ iwe si na be nna na ikwu nne nwa amaka ibekwe anyị si na anyị amachi enyi aka na ike ọbụla osina na ọ ya za na-emebiri ya nwa amaka iwe ajọ iwe ọbụla bụ iwe si na be di osi na ụmụnna osi na ngwulu ka na ike ọbụla osina anyị si na anyị na-amachi ya ọ ya za na-emebiri ya nwa amaka iwe anyị na-eyọ si n'isi ụmụ ya ka ọ bụla ajọ iwe ya emebiri ụmụ ya iwe anyị si na anyị na-amachi ya anyị enwe na onwe anyị lụrụ ọlụ alụ ibe anyị na-alụ ya ka ọ dị mma ọ bụla bụ ajọ iwe bụ nseke ruo ibe ọbụla bụ ajọ iwe wee si na ọlụ anyị lụrụ na anyị na-achụfu mmadụ ajọ mmụọ nwa na-abịa ka achụfu wee ga natazi anọdụ ka ọ bịa chụrụ anyị mgbe ọrịa na onye amụma anyị si na anyị amachie anyị chụọ ajọ mmụọ ejebela ọ ghara ibe ka anyị chụfu mmadụ ajọ mmụọ nwa na mmechela ogbu adana emechela ogbu adana wee na-achụgharị akwata onye na-achụfu ajọ mmadụ ịmara na ya bibe nwe ka ọ dụ ọ ga-adụ awetị na ya webi ọlụ anyị na-alụ anyị lụchara ya lele anyị na-alụ ya lụchicha anya ka anya nwaanyị na ezinụlọ ya tụrụ ugo anyị nwe na onwe anyị lụrụ alụ ya tụrụ ugo anyị wesị na ọnụ ọwụ ka anyị na-eme ajọ iwe ọbụla si na ya bịakwu mgbochiri anyị ụzọ na anyị na-amachie ma ọra nọ n'obu na ndị wulibe anyị na-eme n'anya anyị sị na anyị ga-amachie na ibe anyị amara aghara ama anyị na ibe anyị mere ka ọ dị mma anyị si awele ọnya ka anyị ji ogu nke iwe niile bụ iwe ọma na anyị na-agọ n'ọgbọ anyị gọọ n'ọgbọ ka ọ bịa n'ezinụlọ ya nwa amaka ibekwe na ọ ka anyị gọọ n'ezinụlọ anyị gọọ n'ezinụlọ ọra nọ n'obu na ndị wulibe anyị na-eme n'anya iwe ọma ga-akpọ onye ọbụla iru na ndị na-eche ezigbo echi iwe ọma ma eleba na ndị na-akpe ekpere ka ọ dị mmadụ ibewa na mma iwe ọma ma ele onye ọbụla anyị si na ọnụ ka anyị na-ekwu ndị si na iwe ọma na-agụ ọrụ ka iwe ọma ghara ịbịa anyị si na anyị na-amachi na ekpere aghara adụ ebe akwa afụta iwu n'ọnụ ka anyị kwuru wee si na obu aka nwata bụ ọbụ ya anyị n'ọnya bụ obu anyị ji taa si na obu aka nwata na ọbụ ya ka ọ anyị si na eji ọnwụ ka anyị kwuru ka ọ na-adị ọkụ na-emezuo ya awechukwu na ndị ichie si ka anyị kwuru na anyị kwuru na mkpu ala ya na na mmụọ niile si na ọgbọ ka anyị jikwa ọgbọ ka o jikwa ya anyị ekele unu bụ ọra mmụọ si na ya bụ ibe ike ka unu ya ji mmiri ọkụ kwafụlụ ya ike ghara ezute nọọ nzu ka anyị ji ọ ya amakwanụba nzu ya amanya nwa amaka nzu ya amụ ya nzu na eke ya amụ ya nzu n'oye ya amakwana ya nzu na ala ya ama ya nzu na nkwụ anyị si ya bụ nzu ka anyị si ka unu maa ya nzu ọ ga-edo olu na ya o edokwe n'ihe na eke dolie n'oye dolie na abụ dolie na nkwụ odo n'igwu anyị si ya bụ edo ka o doo anya bụ nzu ka anyị ji ma na-ajụ unu si unu bụ ọra mmụọ bụ ezumezu unu zukọ ọra mmụọ na mmadụ unu zukọ abụ nzu ka anyị si unu mabịa nzu eke ọrịa nzu n'oye amara na nzu na ala anya nzu na nkwụ ya bụ nzu ahụ ka anyị na-ekwu unu mazuo nye nzu ihe dị mma ka a na-enwe n'ihe odelu ulu delu mma ka anyị na-ewu odelu mma ajọ mma eti aka ajọ mmadụ anyị eti aka otu mma ghara abata otu mmadụ ghara abata nwoke na nwaanyị ghara acha
elu onye elochie ọbara isi ọbara agụba elu onye elochie ọbara isi ọbara agụba ya bụ nzukọ anyị na-eme anyị si na-edo ma ọ ga-edokwa nye ile ọbụla gbalịrị agbalị anyị si ebido ka ọ ga-edo ya doo ihe mebiri emebi ndozi ka a na-eme ọdụmma ọbụla mebiri emebi ndozi ka a na-edozi ka ọ dị mma ya bụ ndozi ka a na-edozi anyị na-edozi ihe mebiri emebi ka ọ dị mma ma nke anyị metere ma nke anyị emetere anyị si na anyị na-ayi unu mmezu onye n'ụwa jan n'ụwa mkpu ala anụ ọbụla bụ anụ anyị tiri n'ọlụ bụ nke mmụọ ya na-asọ nsọ bụ nke obodo ya na-asọ nsọ anyị si unu ka unu bịa wofie na ọya ewuli ogbochi ọya kwa abụli ọya ọya kwa atụ ọya ya kwa abụli ya alụ n'ọwụ ka anyị na-ayi unu bịa mezuo onye ya bụ ọlụ anyị lụrụ udo obi wee chia na ya wee si na onye bụ edo ka anyị mara unu tupu unu dozibe mebiri emebi udo obi chia ka ọ dị mma n'isi ya nwa amaka na ezinụlọ ya a sị ya bụ udo niile ka o doburu ahụ ọnụ ọbụ ka anyị kwuru na anyị ga-ajụ ihe ọbụla bụ ajọ ire ọwụsowere ọgbọ ya ise